Egwe ọra na eze mmụ Igbo abịa m ka si abịa ọhụ na anụ ọnụ akụtụ Nonso Ogidi anamụ ọnụ mmụọ anamụ niile egwu a ka nna gwụrụ ndị Okaome ndị chimele eze na nwa ndị kweli nkwa mee nkwa na waso n'odogwu maka na ibe ji mmalụ nwoke bụ egbe nkwa eme nkwa na aka eji ama odogwu ọ bụ maka njibi egwu a taa ndị chimele eze na nwa ọ gwava kpọrọ m sị m ji abịala m egwu na egwu a bụ egwu obi ọcha egwu a bụ egwu udo egwu a bụ egwu obi anwele anyị na-egwu si na adịlị nwoke mma ọ ya adịlị nwaanyị mma na abịa n'ọdị n'ụbọchị ịgba egwu ọra n'eze mmụ Igbo gilighe mmadụ ụka n'ibe obodo ijeleka ngwa ọra n'eze mmụ Igbo chigbe gilighe ego mmadụ ụka ejije bube ijeleka ngwa egwu ahụ bụ egwu nna gwụrụ ndị chimele eze n'ikolobịa ndị Okaome ijele mmanwụ ndị gwale ngwa mee ngwa na waso n'odogwu ka na-agwa ngwa mee ngwa n'akeji amadike na mba dogwuo ndị gwale ngwa mee ngwa ijele mmanwụ neni ndị Okaome igilige ndị chimele eze n'ikolobịa ndị gwale ngwa mee ngwa babu ndị nji bi egwu igilige mmadụ ka eji nwa bịa nuo babu ndị oke olili ndị chimele eze n'ikolobịa ọ na-enyere mmadụ aka n'ụwa ndị gwale ngwa mee ngwa baso n'odogwu baso na mmanwụ ka mmanwụ ibe melike eji egwu onye mụ na-agwụ aro nebo mo balegwu tuo kewu alusi ewu nebo mo balegwu ego ejelaga iwawa wandi Okaome digwale ngwa ma ngwa waso n'odogwu ichimele eze na nwa ndị Okaome dị na-agụlegwu ilige ego gbadu ka eji obodo jimwe egwe ejelama oti egwu ma ọba na kwanu ilige ego mmadụ ka eji obodo ndị Okaome ndị njem mmanwụ ndị gwale ngwa mee ngwa na mwe egwe ejelaga iwawa aro ndị gboo mụ obele egwu nwere marụ ụlọ ọnụ mụ ejela mmanwụ reze mekelunu chigbu egwe ejelaga idebe ọ bụ mmadụ keri ije obodo gilighe ego mekelunu otu nwoke gboo eze na m kelele mmadụ uke na-egwu ogwe ihe agwa m onye ndị ibi egwu chime
wachimeleze n'ikolobia deka ndị ibi egwu oso na mmanwụ ka mmanwụ gwakwalekwa mengwa n'ogbo ọrụ na agbara m mbịa ọsẹmọjọ àbíálẹ egwu ọkọlọbịa wachimeleze n'ikolobia n'ogbu egwu ìjẹlẹ ka mmanwụ onye ji bi egwu abụnye na abụ Chukwudi n'ebe ife Innocent Mbeke na-eyi Chukwudi nwanne m ijele mmanwụ odobo onye nze onye nwa Chukwudi odogwu ego nwa Chimeleze ọbụla eze Chukwudi n'ebe ife ijele mmanwụ na-abụ onye nwa Chief Omile Agụ Ochida nwata landlord echia ọka nwatu dodogwu landlord echia mmadụ ga-eji ije obodo ọsụ solar light onye nwere gị nwale mmadụ tudi odogwu mmadụ ga-eji ije obodo ọka nwa na-akwụ ọbẹ ndị a na-akwụ ọbẹ mụrụ mmanwụ ọkọlọbịa ka nwa jele obodo oyibo ebe onye libodo doya la karil do de wanda jala mo woso na mo ka mo o ka wa tu do wewe dogu wa na kwa babia onye moto bo meke nei okolobia Chimeleze na nwa omila gwe omile meke nei to de nwanne oke nwo omile bianu otobo bianu Chimeleze Colombia bia o madu ke di jogodo awaso na dogwe bi Okaome di gwele nwa manwa wa munde na belewu oke nwa to de Chimeleze na nwa ka na belewu onye nwele gi nwele mmadu na mwewe jalaga wa onye akpọrọ Chukwudi Okaome ka ụmụ abụ oke nwa na-akwụ ọbẹ omile abụ oke nwa otobo nwa na-akwụ obodo ọrụ ndị akpọrọ m ọsẹmọjọ apịali egwu Chukwudi nwanne m ijala mmanwụ na Chukwudi na-akwa nna mụlie gilige ego nye bụ iwe ji gbọm ego ijala mmanwụ nwere oke nwa Chukwudi bịanuo Chimeleze ọbụla eze ara na mukenele wanya na bịanuo ọkọlọbịa ọsẹmụ kene ndị odogwu na ndị na-ekwu okwu ibe abamụ ndị gwale nkwa mengwa ndị na-apịala egwu ndị gwale nkwa mengwa ndị Okaome ka na-akwụla egwu Chukwudi si mụ kene unu omile agwụ onye ọma Chimeleze na nwa Chukwudi nwanne onye moto bo Mbeke nei ọkọlọbịa oke nwa na-akwụ ọbẹ bịanuo Mbeke nei be melige egwu Chukwudi nwanne bịanuo egbe jela mmụọ ọ bụ onye ọma mụ Chukwudi ọsị mụ kene ezi nna ya bụ Chief Innocent Levife Otopo aka Ichie Ngane ekwuru ma ndị ile Chukwudi si mụ kene esi na Mbeke nei oke nwa Chukwudi bịanuo Chimeleze na nwa onye eze na mụ kene onye akpọrọ Chukwudi nwoke na-agwa nna nwele ya ka o ji kpọọ mụ ọkọlọbịa Chimeleze n'Ikolobia Chukwudi bịanụ otobo ego Mbeke nei Chukwudi n'ebe ife eze na mụ kenele Chukwudi n'ebe ife Mbeke nei oke nwa na-akwụ obebi ewe nkewe na-ekwu obebi ewe nwa na-akwụ obe mmadụ oge na-akwụla egwu gilige ego mmadụ oge na-ebe Chukwudi nwanne m
oro nwa ya gwa ya mụlịa n'udo dịkwasị nna gị ị ga-agwata arụ isi ike ị ga-agwata na ego oyibo tụdị nwanne m ị ga-agwata nwa tụdị nwanne m ị ga-agwata akụ na ụba tụdị nwanne m mmadụ uke dị iche eze ikiliga ego mmadụ ụka na-ebịa tupu odogwu ego oke nwa na-akwọ bebe anụgo wewe ọkọlọbịa n'eze mgbe okeruru neni ndị Okaome dịwele nkwa ma ngwa tụnisi m kenuwo dịwele nkwa ma ngwa tụnisi m kenuwo dịwele nkwa ma ngwa ndị na-ekwu okwu na Naịjirịa tụnisi m kenuwo ndị na-ekwu okwu faso n'odogwu ndị kwalụ nkwa ma ngwa faso n'odogwu ndị Okaome faso n'odogwu faso n'odogwu ndị kwalụ nkwa ma ngwa faso n'odogwu ndị Okaome faso n'odogwu n'eze mgbe okeruru unu jụọ m ndị na-ekwu okwu unu nwanne ndị na-ekwu okwu ndị bịa ndị gwale nkwa ma ngwa ndị Okaome ndị Chimalaza na Ikolobia ndị gwale nkwa ma ngwa babụ ndị na-ekwu okwu ọkọlọbịa ịnwere Ikolobia dị ahụ begwusie m ekeja ma odogwu mmadụ kwesie ngwa ma keja ama nwa onye si m kenuwo maka na ndị chụrụ esi m kana bụ ndị na-eli aka maka ọmozu papa ya oke nwa chụrụ odogwu kiliga egbe ijela mmanwụ achọ na-ese m kene Chief Drakus Ofuchi Chimalaza na nwa Drakus mekene akwụlụlọ mekene oke nwa na mmawa Chimalaza na Ikolobia tụnisi m kene mmadụ ka eji iche eze ndị a bụ ndị kwale nkwa me nkwa onye ma akwụlụlụ nọ Chimalaza na nwa eze na m kenelie na ọ bụ onye ọma Chude si m keneyi na onye adịla enye nwa ndị kwale nkwa me nkwa ijele ka iwa tụnisi m keruru onye moto bụ obi owe wana akwọ bebia giliga ego bekene yi landlord nechia onye nwere gị nwere mmadụ tụede nwanne ijele mmanwụ mmadụ ka dị iche eze ka anyị jee kene Chief Iketu nwanne ife Chimalaza na nwa Iketu mekene anyị telefon onye obodo tụọdesi m kenunu ndị gwale nkwa ma ngwa babụ ndị na-ebịa anyị telefon mmadụ ke na-ekwu okwu ya gịlịghe ndị gwale nkwa ma ngwa ndị na-ekwu okwu tụdịsị m kenunu onye adịrọ maka ngwawa oro ndị n'iji obodo anyị telefonu mmadụ oge ji igbo alụsi egwu n'ebe egwu mara mụmụ na-egwu ọnụ tụdị nwa na-akwọbe oke nwa otobo obi ya eze mbe eke na-eyi mụ na gburu egwu ke nwa na-akwọbe bịa nuo mụ na gburu egwu ka anyị jee kene onye ma tụrụ nso mara ize ijele mmanwụ tụrụ osara ize ọpụta obi ya Chimalaza na nwa Chinemere ofu onye na oji otu
Nonso mmadụ ke na-egwu onwe oji oto bịa nuo tụdịsị mụ kenu onye moto kwụsị mụọ kenu mgbo nwana akwọbe ọchịmeleze na na-asị mụ kenu mgbo ndị gwale ngwa me ngwa maọbụ ndị gwale ngwa me ngwa n'ụwa maọbụ ndị ji wee bili ijalagawa odogbo n'ele mmadụ aka gilige ego mmadụ ụka na-ebịa onye nwanne otobo nwana akwa ọba bịa mekene iyi azana m kenelia anyị ji ekene onye ọma kasaka okolo kansa mmadụ uke na-egwu owe kasaka okolo kansa na-abụ okwu eziokwu wachi meleze na ikolobịa ndị gwale ngwa me ngwa igilige gbabụ ndị ntị bie tụdịsị mụ kenu nuo gwa ide na mmanwụ oke nwa na-akwa bebi anụo ike n'obodo oyibo okolobịa wachi meleze na nwa tụdị mgbe eke na-eyi omezo ogbokobio tụdị mgbe eke na-eyi nwata akwụọ bebi egbe wachimeleze egbe otobobia mmadụ ka nna akụlegwu manya eze na mụ keneli baso n'odogwu ndị kwalụ nkwa me nkwa baso n'odogwu ndị Okaome baso n'odogwu ka anyị jee kene Chief Manel Ọfọze ịmalelu ọfọle wachimeleze na nwa manelu mbeke na-eyi Emmanuel ofele double ties na Warri onye nwere gị nwere mmadụ manelu nwanne m odogwu na ties okolobịa double ties mbeke na-eyi oke nwa na Warri mmadụ uke na-egwu owe ọkwa na-echuwo dị na-asị m kenu chukwu dị nnebi ime otobo mbeke na-eyi oke nwa na-akwa bebi anụo okolobịa bụ mma keja bụ odogwu igilige ike n'obodo oyibo onye nwere gị nwere mmadụ ọrụ ndị akpọrọ m n'ime ụjọ abịali egwu oke nwa atụ dị mmanwụ ọbụla bụ odogwu okolobịa n'onwere ibe na-egwu chuo de n'egwu nwa ya gbata ya duru odogwu n'egwu nwa ya gbata ya ọgbazi imechi n'ọgba moto tode onye nwere gị nwere mmadụ igiligo ji moto ma ọkọ bịa nuo igiligo oke nwa na-akwa ọbịa na-agwara ya egwu ya gbata ya ya bụ ebe m na-agwa ya ndị gwale ngwa me ngwa gbabụ ndị ndebịa gbabụ ndị odogwu ndị gwale ngwa me ngwa dekeja ama dike na ama nemwewe anyị ji ekene CO Passwell onye ọzọ na mụ keneli IBC mmeke na-eyi godu mmeke na-eyi ụmụ na nwezu akụbie oke nwa na mgbadaeze oke nwa na isu odogwu na Ebonyi steeti odogwu wachimeleze na akpọrọ ya tụdịsị mụ kenu onye moto bụ si mụ kenu nuo tụdị nwanne m oke nwa na-akwa bịa nuo tụdị nwanne m ike n'obodo oyibo gilige ego mmadụ ga na-etili egwu egbe onye eze na mụ kenele babụ ndị nwere obi ndị na-eme mmanwụ babụ ndị nnegwu mmanwụ ndị chimeleze na nwa ndị gwale ngwa ma ngwa ndị na-abịala egwu onye omizichuwe eze ndị onye obodo oke nwa na oge adana mụ kenele onye omizichu wachimeleze na nwa egwu shie mani
50-50 wachibeleze na egwu chairman 50-50 abrasua oke nwana bijan eze na mụ kenele chairman Uga Union na bijan odogwu nne mọmọ balegwu ewe egwu chairman bịa 50-50 odogwu ego na bijan bịa ikilige onye nwere ihe nwere mmadụ tụọdịkwa mgbe ebe mmemme ka ọnwa dịrị m mma oke nwa na-akụ ọbịa anụo onye moto bụ gwa mgbe ebe mmemme ka ọnwa adị mma n'ụwa ikilige agwa legbu onye nwe egwu tụọdị nwata na-egwu ọrụ nga gbara m mbịa dị igwu legwu ikilige ego mmadụ ụka na-ebi atụrụ odogwuo eze bịa nụo nwa na-akụ ọbịa nwana akụ ọbịa bịa arụbi n'agụ mmadụ oke dị ije obodo okwu ngwale chụde nwana akụ ọbịa odogwu ike n'obodo oyibo onye moto bụ nwachimeleze na nwa tụdị odogwu nwanne ọnya bụ gwanichi ya oke nwana akụ ọbịa nwanne m chụde bịanụ iwe na-ewute m n'egwu a tụdị odogwu iwe na-ewute m n'egwu ego tụọdị onye na-ewute m tụọdị nwanne m iwe na-ewute onye nwe egwu tụọdị nwanne onye bụ gwanichie tụọdị na mba gwara gị ndị gwara ngwa ma ngwa dị na bele egwu tụọdị na mba gwara gị ana m agwa na-etu ọdị nwanne m uru ya egwu moto ka mgba ikolobịa egwu moto ka mgbaba tụọdị nwanne m onye nwere gị nwere mmadụ igilige igwale ngwa ma ngwa eri anyị bịala egwu a oke nwa atụ dị odogwu ndị gwale nwere ike mana ọgwara ome bere na ma ọgwara ya oke nwa na-akwa bebi anụo nwanne onye gwuchie nu egwe ijele mmanwụ eri anyị tile egwu a ndị gwale ngwa moto na marili nne dogbo anya bụ ngwa gwara ọba ma ọ jọrọ njọ nwanne ọnya bụ gwanichie ma ekwesị ngwa ma emeri ya na ọ bụ njọ n'ihu Chukwu ekwesị ngwa ma emeri ya na ọ bụ njọ n'ihu Chukwu tụdị nya gwa iwe ndewu ilige nwa na-akwa bekee m mmanwụ na m gwara ya nwanne ọnya gwuchie ọ bụrụ moto ibunye m na mgbuo moto eji egwu iwe egwu ka nna yọrọ moto eji ebu iwe egwu ka nna yọ nga bụ mmanwụ onye nwere gị nwere mmadụ ikili ọka nwa na-akwa ọbịa bịa nụo uwe egwe ijele mmanwụ nwale arụ ndị gboo mmụọ nọ na mmanwụ n'ụdị adịazịa ka anyị jee kene Chinedu Kensele mmadụ ka eji ibili Chinedu Kensele nwa obodo odogwu mmadụ oge na-ewu owe nkwachi wele Amagunze onye eze na mụ keneli Chinedu Kensele odogwu nkwachi wele na Amagunze dogwu ego ewele gị nwere mmadụ liwale ngwa ma ngwa babụ ndị nna pele egwu baso n'odogwu babụ ndị ji ije obodo baso na mmanwụ ka mmanwụ ijelegaiwa tụọdị nwa na-akwụ obodo otogbo ego mmanwụ onye eze na mụ keneli anyị jee kene anyị chifu mekeneyi Ikenna mekeneyi agụta onye eze mekeneyi eke mekeneyi Ikenna igwe akala aka echi a mmadụ ka eji jokwu Ikenga mekeneyi n'ụmụ mba mmadụ ka eji ibi ndị nọ na mụ keneli Ikenna mmadụ ka eji bilio ya bụ igwe valve Destiny Exchanger na China
Power. Paso n'odogwu ndị kwalụ nkwa eme nkwa. Tuolele. Tuolele. Ndị Okaome. Paso n'odogwu. Paso n'odogwu ndị kwalụ nkwa eme nkwa. Paso n'odogwu ndị Okaome. Paso n'odogwu. Aro nemo mono na mawu nemo aro nemo mono na mawu wewe aro nemo mono na mawu egwozu ana ko bia ka egwozu no wali we negu egwozu ana ko bia egwozu ana ko bia no yelewo oke watu de mmanwụ wana kwa bịa nwewe dirige go mụ na ya bịa na nwanya ndị mbili ịgbagote we arụsị bi na n'ọnịcha bịa ịgbanye n'ebe egwu malemu egwu n'ebe egwu malemu egwu oke mmụọ na egwu olisa tu oke mụ gbagbe ebe ma na n'ụwa aro ne mo mo balego aro bina gumu aro buzo buje mu ne kwonu mo oke nwatu de tie mu mawo wana kwa be kwata ka nwatu de tie mawo wana kwa be otobo be lo mo na kwa ebia we ai kana super achieve izichuku wanda za na mu keneli tupa aishi fodogu ojo mi si chuwe na bu chuku dim isuma ventures omo na wezu akodogu oke wana oke eja monwe tio ihila atala suit wanda za na mo kwalea kige go madu ka ni bili todi mbeke nunu kan wana kwa ga wanda mu nasi mu kenunu di kwale nkwa manwa o wale bu na meje hunu ibe merike je bu pareze mbeke nunu na mwewe kene akana nake neze na mu keneli odogu na letrika na wore akana nake ake ujanwa de bara mo kala ho akana nake madu ka bibiye we odogu na letrika oke wane bara mo kala ho akene oya wale gi wale madu oke watu de na bo judo to wana ko bakalige egu azana mu keneli kai je kene na wona mo ai chief opale mu madu okanji ai chief opale mu kanet machimala zona kanet ai chief opale mu godo mekenei igwedo na nando mbile zolo rabi anwo igwedo biyo we tu mo ba mana mone igwedo meke nei oke wana nando igwedo meke nei igwedo wana mo obu market amodo igwedo oke wana nando mo mo ai chifu meke nei obale mo igwedo madu kene wo azana mu kene akana ai ti bi egwu afu madu kedi bi egwu ona ai ti bi egwu afu anya
yamu Mr. Jode Innocent wana kwa obodo Nebi fe madu keji omi lagu oronya bolomo achina nwata oronya bolomo bia igilige landlord n'echia onzu zero light onya ze na mu kenele oga labala ko ni kolobia landlord n'echia bia no landlord n'echia ologwo oga lanwelo mu madu keji jobodo onya ze na mu kenele kaije kene turo so marisi logwu ego no oza na mu kenele turo so marisi abianu oputo bie onya oza na mu kenele turo sarisi oputo bie akolobia di abu madu keji cheze turo so marisi oya weligi wala madu onya nna na mu kenele o wala onya motobo nwa ka wana kwa be no akolomo asemo ja bia li egwu ndi wale ngwa mangwa ka nne ti egwu na dia bu ndi kwado lie maka ko mozi ba bia gilige ko madu keri bili azana moja ya aije ka ni zichu da bizichu dimu azana mu kenile ese na dele nwa wanu ka izichu dimu ese na dele nwa no ka izichu ego mekene yi wati melese ni kolobia arana mu kenile ase na mo mu kenela na mbara oka na nwana bagbali egwu negwu malamaru jalamo kaije kene aishi ogbuefi akaju go mekene azana mu kenele ogbuefi akaju go wa of madam Uduma so one international anye kenei oye wali wala madu akajugo madu oka na egwu owe oye libi egwu abode na mwewe nyamu wachi mele zobulu otobo ego no oza na mo kpolia madu keji chieze igiliwe Diego mo na kwa na mo na mawu ai jekene anya ka Simon atimeleze ni Colombia Prince ai ka Simon akushinyara Yesu mekene German Disland Global Limited This oil and gas as an amukenele oye nwale gi nwale mmadu ye na-ekwu okwu ndị gbalaku ni Colombia ndị gbalaku ni Colombia ndị Okaome ndị gwale ngwa nakeja nwadike odogwu ego mụ na-ekwu ya bịa nwoke mụ na-ekwu ya bịa n'ụwa ọkwa n'ezi nwanne anyị oke nwanna kwobe ọrụ nne akpọrọ m asịmoji abịali egwu maka ndị igbuli egwu bịa ka nke na ndị meli ọkọ n'ụwa ọmụozu papie na ọnwa jere ụwa rete neko na-akwa nna mụlịa n'ahụ neko ji kpọ m nwa mmụọ ọbụ ahụ si na mụ ya eje n'igwe na mụ ya abịala egwu na-eno nwa
gilige n'aka ndị ikwuru egwu jee n'igwe n'ịgbanye n'eme egwu malịmụ egwu anyị na-ederi ya n'akwọ egwu abụ egwu ọ na-abalị echi ịgba m n'ụtụtụ ntị eliga egwu nwa obodo m ịgba m na-agba na mpịaliga egwu ịgba m na-ebibi mpịaliga egwu na mmalịmarụ egwu abụ egwu akala aka mụ na chi m onye bịa telaga kwanye obi anyị ji ekene Chief Osta Steven Imekene ọnwa $1,000 ọka nwa na Ghana azana mụ kenelia Chief Osta ọnwa $1,000 na Ghana Odogwu Imo steeti ọchịmele eze na ọrịneze mekelulu neze mekelulu Anambra mekelulu ewe Nigeria mekelulu azana mụ na gwa ya Paso n'odogwu ndị kwalụ nkwa ame nkwa paso n'odogwu ndị Okaome paso n'odogwu anyị ji ekene ya bụ ekwe n'ibe dua meke nneyi oke nwanne m ife ọchịa ya meke nneyi oke nwa ya melime ọchịa ya ego meke nneyi oke nwa ya melime banụ n'olu mụ jele mmanwụ mmadụ ka eji ije obodo oke nwa chụdị nnebi ife nyasị mụ kenu nuo otokodogwu ọchịmere eze na gilige ego mmadụ ga-eji ije ebube anyị ji ekene Mr. and Mrs. Manuel Lochi ọfọle ọdụkọ na mba dị n'ọbụrụ ma onye nna na mụ kenele onye nwere gị nwere mmadụ eze na mụ ọjalịa gilige ego mmadụ ụka ndị ebịa egwe jama mmanwụ eze mmekelunuo arụbi na agụmụchi mwe egbe jelaga ya anyị ji ekene Emmanuel Okechukwu egwu ọnwụ ogwu efie onye mese nwanne na n'ise azana mụ kenelia ọnụ yi mekeneyi ijele mmanwụ ezugo n'abọ onye m ife abata Odogwu na Spain onye nwere gị nwere mmadụ onye nna na mụ keneli ijele mmanwụ o mepụrụ m ogbenye mmadụ ka eji iche eze igwe ego na Spain onye nna na mụ keneli ijele mmanwụ walilu ka anyị ji ekene Chief Ikechukwu Chance Okonkwe ijele mmanwụ onye mmakụ nwata oke nwanne uke gilige ego mmadụ oke ndị bili egwe ejeme mmanwụ ka anyị ji ekene ya bụ onye mgbe Ogidi onye obodo aza na mụ kenelia Odogwu na Vasilina ijele mmanwụ onye nwere gị nwere mmadụ onye aza na mụ kenelia anyị ji ekene Chima Mekeneyi Chief Chima Victor Ignatius Osakwe
Ogidi igwe na n'ise odogwu na Barcelona wachi malasa na nwa gilige go mmadụ oke dị bili egwa ide ma mmanwụ anyị je kene obiora mekene eze atọ Mother Director Where's Global City on one people on one time na n'ise mmadụ ke dị ijokwu azana m kene n'ezi Igbo bịanụ azana m kene Wasim kana ezilolia Oyo machino ye Oyo mu gift piano amekene Asa tuwe Oyo asa na mu kenele Onwa ifa abate tuwe go madu kene wowe Jela gaya kwa ni Asa na mu kenele Joseph Okechuwe Onya asa na mojalia Joseph Okechuwe Aba mbekene yi Asa na mojalia Kilige go madu okedi wili Ara na mojalia Dogu na Barcelona Gilige go madu okedi obodo Asa na mu kenele Oya zulu ko na menwo ola yaro Aije kene Chief Ugoshu Oka nwana Zigbo Oya mu ko mu Odogwu na Barcelona Wachi malasa na Gilige go madu okedi obodo Asa na mojale ya Iwe mere ka ije kwu ya Gilige di obodo se mu na gogo Oya ji bi egwu abonye Innocent Trudy Oye moto mo bekene yiwe Omi la ku bianwe China nwata bianwe Landlord nechi amuna boy On Switzerland light Neze bekene yi Trudy odogwu gwo mwe mama Oke nwa na kwa beka nnawa Anana ma wa golu Asa na mu kenelia Trudy mbekene yi Asa mo go ka nnawa Asa na mu kenelia Anana mo na bianwo Asa na mu kenelia Oyo nwali yi nwale mbado Trudy nwale Asa mo go bianwo Ola kwa bakalige egwu Wachi maraze ni Colombia Oro moya kwa malia wede wanda Kilige o mekele yo aduo Yewo mo bande wonu Ata na mu kenelia Paso no dobu de kwalo mwa Paso no dobu Ana la nya wago ana paso no dobu Zalla kaina ni Paso no dobu Ana la nya na bia ana paso no dobu Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.